Na-eme amụrụ onye ego. Ahụhụ ya bụ Mrs. Udemo Nwankwọ, Kago Nwankwọ Renta. Ọ bụrụ na ị na-anya na ngwụ a, ihe ahụ Kago Nwankwọ Renta, ọ Udemo Nwankwọ ma canopy, ma tent, ma VIP, ma decoration, ọ Udemo nwe ya. Ọ na-akpa gị ike. Ee, Udemo, anyị ekele ya. Ọ nnukwu nwaanyị na-agba mbọ, nwaanyị zuru ka emee. Ee, ịma nwaanyị tụ nwaanyị dụkwa, ịghọtago? Yes, otu a ka ọ dị. Ee, Chief Sir Obinna gara na nka abịakwa ọzọ. Hey! Obinna ga ebe ka ị na-achịpụta o tufukwara ya. Obinna gara na nka, Obinna ga ọkwa na o soro rute ma ọ dịkwa adị m mma, ọ dịkwa adị m mma. Obinna ga na-amakwa. Obinna gara na nka, Obinna gara na nka, Obinna gara na nka. Hey! Obinna ga gị ka anyị na-eme. Ee? Obinna ka ije ahụ uche jee ma ọha ajụjụ ịmụ ife na-esere agụ n'uko okwu ama ha kpa dị abịa na half done anaghị adọ mma na anịga isi anịga half done. Ee, akụrụ ụlọ shi anịga half done, uche gị dị ya. Agụrụ ibe ya eze onye shi anịga half done, ọ gbapụ ya decimal 4, ọ bụ ọdọ ebe nnokwu agụrụ ibe ya eze. Anyị na-ekele. Ọchị onye ka ị nabatara ogidi ọnwụ eke ọta echeta ahụ ya nna otu mkpa ma amịrị ọgọdọ ekpiri ekpiri a na-amị ahụ asa sentọ nke obodo anyị ma na-eji erize anyị. Ịma onye ọ na-ere baptize bụ ụkọchukwu, mana ọ dị na mkpa, anybody can do. Ọ ya hụ ọzọ nna ya, ọzọ nna dịrị nwa, anyị na-ekele. Ọzọ nna dịrị nwa, anyị na-ekele. Ọ ya adịrị gị na mma. Ọkụ ọ dị, ọkụ ọ dị. Hey! Hey! Eke na-emekwo, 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 na-emekwo. Ọzọ ya bụ eke nọ n'ọgbọ, ọ dịrị ofere. Ọnwa Amadike, Chief eke nọ n'ọgbọ, ọ dịrị ezi mgbe mgbanwe ibe aka mgbe rie wọkọrọ ete onye ezi m n'ụzọ ọbịa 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 ọzọ ebe na-aga ọbịakwa ọzọ ọbịa. Hey! Ole ọzọ dị na Ghana na nka ọzọ dị na Ghana na nka ọnwụ ibe ụlọ na-ahụkwa ife na-eme n'ọgbọ ọkwa na nwa nwa, that is hard currency. Otu ọkwụ ọdụ.